anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke atọ n'oge olileanya nke onye nzọpụta. Anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, na-ewelukwazi izu ụka nke atọ n'ụwa nke anyị zọbanyere ụkwụ na-arụnye n'aka ya, wee na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agbazili anyị, ka izu ụka n'ụwa wetala anyị ihe ọma na mbuli elu. Anyị na-echetakwazi ụmụnne anyị niile ndị ga-eme njem n'oge Krismas n'ụwa, wee na-ayọ ka Chineke onye fụrụ anyị n'anya, onye na-edu anyị, duo ụmụnne anyị ndị a niile na njem ha niile, ka ụgbọelu niile rubelu ha isi, ka ụgbọala niile rubelu ha isi, ka njem ha bụrụ njem aṅụrị, ka ha nọsịkwanụ na-atakwa n'udo na-enwero nsogbu ọbụla. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na ajamasị n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile, ka anyị chetakwa n'ụzọ pụrụ iche Uche Sinio Anyanwụ na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi na ndokwa. A na-echetakwazi Chibụzọ Nweke na-ayọkwazi maka nchekwaba ndị niile ga-eme njem na Krismas n'ụwa. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta nje anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile meela anyị niile ebere, gbaala anyị njọ anyị, ga-ama duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadobe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, were soro nweta nnukwu aṅụrị nke alaeze. Anyị yọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Enyela m mmụọ nke Onyenwe anyị, n'ihi na Onyenwe anyị eteela m ude. O zipụla m ka m gaa butere ụmụ ogbenye ozi ọma, ka m jikọọ obi gbasara agbasa, ka m tọghapụ ndị eji eji na-agbụ ha, meghepụkwara ndị nọ na nga ụzọ ka ha nwere onwe ha, bịakwa kwupụta afọ ọma amara nke Onyenwe anyị. Ana m awụli elu n'ọṅụ n'ime Onyenwe anyị, mmụọ m na-aṅụrị ọṅụ na Chineke m, n'ihi na ọ yiwela m uwe nke nzọpụta, bịakwa chịrị akwa mwụda nke ezi omume kpuchie m. Dịka nwoke na-agba akwụkwọ si ekpu okpu mara mma, dịka nwaanyị eji agba akwụkwọ si ewere ihe ijiji ya chọọ onwe ya mma, n'ihi otu ala si eme ka ihe dị ndụ na-etolite, dịka ala ọrụ ubi si eme ka ihe akọrọ n'ime ya na-epulite, etu ahụkwa ka Onyenwe anyị ga-esi eme ka ezi omume na otuto pulite n'ihu mba niile.
okwu kosebuwa mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu m. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu. Ọ na-eto dị nwe mbụ mkpụrụ obi m. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chineke onye nzọpụta m. O leela anya adịghị ike nke nwaodibo nwaanyị ya. Site taa gawa, ndụdụga ndụ niile ga na-akpọ m onye dị ngọzi. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu. Onye ji ike niile emerela m nnukwu ihe ịtụnanya. Aha ya dị asọ. Ebere ya siri na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ maka ndị na-atụrụ ya egwu. O jila ihe ọma nyeju ndị agụụ na-agụ afọ, bịakwa chụpụ ndị ọgaranya na-enyeghị ha ihe ọbụla. O chekwabarala Izrel nwaodibo ya, na-echeta ebere ya. Na Chukwu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Tesalonika. Hụnụ na unu adịghị onye ọbụla n'ime unu nke na-eji ihe ọjọọ akwụ ụgwọ ihe ọjọọ, kama merenụ ibe unu na mmadụ niile ezi ihe mgbe niile, na-aṅụrị na ọṅụ mgbe niile, na-ekpekwanụ ekpere ewepụ aka, nyenụ Onyenwe anyị ekele n'ihe ọbụla. Nke a bụ ihe Chineke chọrọ n'aka unu, ka unu na-adị ndụ n'ime Kristi Jesu. Unu egbochila ọrụ nke mmụọ nsọ. Unu elelekwala ibu amụma, kama nwalenụ ihe niile nke ọma, jidozianụ ezi ihe ike, wepụ n'aka n'ihe ọjọọ ụdị ọbụla. Ka Chineke n'onwe ya, onye na-enye udo, nye unu doo unu nsọ n'ụzọ dum, ka o debekwazịa mmụọ unu na mkpụrụ obi unu na ahụ unu dum, ka a ghara inwe ihe a ga-eji atụ unu ụta mgbe Onyenwe anyị Jesu Kristi ga-abịa. Chineke bụ onye na-akpọ unu. O kwesịrị ntụkwasị obi. Ọ ga-emezukwa ya. Okwu kosebuwa.
anyị nọnyelụ nọ. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Jọn dere. Ọ dị otu nwoke Chineke zitere aha ya bụ Jọn. Ọ bịara ịgbara ihe ahụ akaebe ka mmadụ niile wee si n'aka ihe ahụ nweta okwukwe. Ya onwe ya abụghị ihe ahụ, kama ọ bịara ịgbara ihe ahụ akaebe. Ndị a bụ akaebe nke Jọn gbara n'oge ahụ ndị isi nke ndị Juu siri na Jerusalem zigara ya ndị nchụaja na ndị Levi ka ha jụọ ya onye ọ bụ. Jọn wee kwuo eziokwu, ọ gọghị agụgọ, kama o kwupụtara sị, abụghị m Kristi ahụ. Ha jụrụ ya sị, onyezi ka ị bụ? Ị bụ Elaịja? Jọn wee zaa ha sị, mba, abụghị m ya. Ha wee jụọ ya sị, ị bụ onye amụma ahụ? Ọ sị, mba. Ha wee sị ya, gwanụ anyị onye ị bụ, ka anyị wee nwee ihe anyị ga-aza ndị zitere anyị. Gịnị ka ị na-ekwu banyere onwe gị? Jọn wee sị, abụ m ihe ahụ onye amụma Aịzaya kwuru sị, otu olu na-eti mkpu n'ọzara, meenụ ụzọ nke Onyenwe anyị ka ọ kwụrụ ọtọ. Ụfọdụ n'ime ha ka ndị Farisi zitere. Ndị a wee jụọ Jọn sị, gịnị mere iji eme ndị mmadụ mmiri chukwu? Ma ọ bụrụ na ị bụghị Kristi ahụ, ma ọ bụ Elaịja, ị bụghịkwa onye amụma ahụ. Jọn wee zaa sị, eji m mmiri eme ndị mmadụ mmiri chukwu, ma otu onye guzo n'etiti unu, onye unu amaghị, ọ na-abịa n'azụ m, ma ekwesịghị m ọbụnadị ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ihe ndị a mere na Betani n'ofe Jọdan, ebe Jọn nọ na-eme ndị mmadụ mmiri chukwu. Oziọma nke osebụwa. Ụmụnne m na Kristo tovrinu Jesu. Onye jisi ike, onye gbakọtaghị alụ. Tata bụ ụka nke atọ n'oge mmemme nke Advent, nke anyị ji n'anya ọbịbịa nke onye nzọpụta. Tata kwazi n'ụka gazuru ụwa niile ka a na-akpọ, gịnị ha na-akpọ tata? Ka m rapụ ikwu. A third Sunday. Oh, yeah. Okay, rejoice. Yeah, put it on. Rejoice Sunday, yes. Gaudemus Sunday. Rejoice. Gaudemus bụ rejoice. So theologians know the Titian Yokugie. So and I got it. So at least thank you for that answer, because so them imana oka etu aka anyị si aga, anyị nwegasị different seasons. And not the ma ihe na-eme ka anyị wee na-aghọta ya, so that ọ bụgodị na ịgụrụ ihe ọgụgụ tupu ịbịa bụ ụka, enwegasị ụdị okwu ọ ga-aba na-ekwu na ya. Ị na-asị na Advent, gịnị ka eji ekwuzi okwu rejoicing? Then ị na-ekwuzi oke ihe eji ekwuzi okwu rejoicing na Advent, na-eche na Christmas bịa ekwuba okwu rejoicing. Why? Then ị na-ekwuzi wee si oke na tata bụ Gaudemus Sunday, not Sunday of rejoicing. That's why the first Sunday can see Kawambu, and will candle, can wear candle, mana, can about pink. Tata pink, can well, pink young wine, can well tata. Can well tata.
maka na asị anyị nwebe aṅụrị maka ụmụ nwaanyị bụ ndị aṅụrị ụmụ nwaanyị bụ ndị aṅụrị ha na-edozi obodo na-eme ka obodo dị mma. Gọọmenti ụmụ nwaanyị asịra na ọ gara gị ma na ọ gara mana ha bụ ndị aṅụrị. Ọnya melụ ụka ji wee welu kọlọ ha wee mee ụbọchị aṅụrị. Ya bụ ụbọchị ọbụla ịfụrụ ebe a ịmalụ ihe ọ bụ ịmalụ, and usually except Monday setịtara ya, usually etu a ịfụrụ ya ka esi eseti ya. The purple one ga-anọ n'iru, then two purples are not by the side, then the pink anọdụ n'azụ azụ. Kedu ihe o ji anọdụ n'azụ? Because it has to go clockwise. So I got the first one, I got the second one, then we get to the third Sunday, then we get Wednesday, then the last Sunday, then we talk of white, which is Christmas. So Gaudemus Sunday, Sunday of rejoicing. Kedu ihe anyị na-enwele aṅụrị n'oge Advent? Kedu ihe eji wee sisi nwebe aṅụrị? Ị na-anya n'ihe ọgụgụ nke bụ nke wetara n'akwụkwọ nke onye ama Aịzaya. At the time Aịzaya dere akwụkwọ ọnụnwa, obodo adịchara mma ọfụma. Mgbe ahụ bụ mgbe ụmụ Izrel si n'obodo Babilọn wee nachiyata na be ha bụ n'Izrel. Mana mgbe ha lutere na be ha, kedu ka ha si wee nata? Maka na tupu ha enwee ike nata, Chineke onye amụma bụrụ ama wee sị na Chineke ga-abịa ịzọpụta ndị nke ya bụ ndị Peshia welu ataki ya ndị Babilọn. Ka ha ataki si ndị Babilọn, then wee relize ụmụ Izrel, ha wee nachiyata n'obodo ha. Ka ha natazi n'obodo ha, ụfọdụ n'ime ha obi adịrọ ha mma. Gịnị mere na obi adịrọ ha mma? Maka na ha batara n'obodo Izrel, o wee bụrụ na obodo niile tilichara etili, tempụl tilili etili, ụlọ niile, ihe niile ha nwere n'ụwa aghasasịchara aghasasị. Ha wee sị, kedụzi isi ọpụpụ anyị pụrụ from Babylon? Na ọ bụkwa na amasị me gịnị si rapụ anyị na Babylon? Ọ bụrụ na ichetara ifụkwa na okwu a na ụmụ Izrel kwukwara ya mgbe Moses wepụtara ha n'Ijipt. Ozugbo a na-akpọpụtacha ha n'Ijipt wee kpọta ha n'ime ịkpa, in the process of freedom, agụ wee gụọ ha n'ime ịkparị nne ha, wee jụba Moses wee sị ya, gịnị mere iji wee kpọpụta anyị n'Ijipt? N'ihi ka arapụkwa anyị ka anyị na-eri kukumba na-enwela aṅụrị ebe ahụ, no matter how small it is. Moses wee balụ ha ezigbo mba. Ana ọ bụ okwu a ha kwuru mekwa Moses ji wee mejọọ Chukwu, maka na mgbe ka Moses ji welu je eweta mana mesịa mmiri na-agụ ha, ha kwukwu okwu ahụ. Moses wee kụọ mkpọrọ. Chineke si ya kụọ sọsọ mkpọrọ ofu. Moses eghe akụ kụọ nke mbụ, megene kụọ nke abụọ, maka na mmiri ekwere agbapụta ọsịsọ. Moses wee mejọọ Chukwu. So ofu okwu a ha kwuru n'Ijipt ka ha kwukwazịrị mgbe ewepụta ha na Babylon wee weta ha na be ha. Ọ bụ na obodo niile ghasasịla aghasasị. So many of them felt so sad. So many of them si, gịnị ka anyị nọ n'obodo eme? Si kpọchiakwa anyị azụ back to Babylon. Ọ bụ mgbe ka Aịzaya kwuru okwu anụnwa. Aịzaya wee kwuo okwu, adị ichetakwa okwu nụnwa. Ifu na okwu nụnwa Aịzaya kwuru bụkwazi okwu dị nwe naanị Jesu Kristi kwuru tupu o bido ịlụ ọlụ dịka onye isi ụka. Tupu o bido ịlụ ọlụ, mgbe o nwechara ọnwụnwa after temptation, ọ banye n'ime synagogue, ewee nye Baịbụl ya mepee, o mepee Baịbụl. Ọ bụla okwu Aịzaya nụnwa ka o kwuru, the Spirit of God is upon me. He has brought me to bring the captives from captivity. Na ndị niile obi ha gbawara agbawa, na ọbịa ka o mee ha ka obi dị ha mma. Ọ bụ okwu a dị nwe na Jesu Kristi kwuru. Ọ bụ Aịzaya ka o borola okwu a wee kwuo ya in the New Testament. Now, okwu a Aịzaya kwuru bụ okwu o ji wee nye ha nchekwube. N'agbanyeghị na ihe niile ghasachara aghasa, n'agbanyeghị na tempụl ụnụ ghasara, n'agbanyeghị na ụnụ niile tilichara etili, n'agbanyeghị na obodo niile mebiri emebi, that there is hope. Unu eluz na hope, maka na Chineke abịago ka o mee tie ndị obi ha gbawara agbawa aka n'obi, ka onye anyị ife, that we can never progress in Babylon, that we can only progress in our land. Etu a ka ọ dịkwazị tata, nya ka eji wesị anyị nwebe aṅụrị, even though in the midst of crisis, even though in the midst of death, n'agbanyeghị ọnwụ na nsogbu niile gbara mụ na gị okirikiri tata, let our heart rejoice because we have hope. Anyị nwee hope n'onye nzọpụta anyị. On Saturday, na parish I decided to
do an Advent reflection. Mwelo họpụtasịa ndị mmadụ, people of different categories. Ndị ụmụaka nọ high school, ofu onye. Ndị na-abanye college, ofu onye. Then a married woman, ndị ka mụtara obere ụmụaka. Then ofu nwoke. Then a senior. Mwesa had them Advent reflection in live stream for ndị nọgasị n'ụlọ. What they feel and how they have been able to handle COVID situation anyị niile nọ. Ụmụaka wee nye reflection dị egwu. Onye nke nọ na high school, o wee sị na COVID a nyelie nnukwu nsogbu nne dịka nwatakịrị. Na ọ nọgidezi n'ụlọ anya na kọmputa, omisicha friends ya niile. Even at a point, na o melia ya wee jụọ Chineke ajụjụ, wee sị Chineke, ọkwa isi na ịbụ Chineke ji ike niile, what is happening to the world? A very legitimate question. Gịnị na-emezi? Ọ sị, mana ka a na-ajụzi ajụjụ ahụ ihe na-aga, mechie emepe ụka, obido na-abịata ụka obele, a na-ekwutu obele okwu Chukwu a na-ekwu, some words of courage and hope when abanye n'ime. That is the beauty of Advent. Ofu onye n'ime ha kwa, a young mother, ọ sị na ya nwere ụmụaka na-abụ nọ n'ụlọ na-agụ akwụkwọ. To control these kids was so difficult. Na before bụ ịkpọrọ ụmụaka ije dobe na school, ịnabala onwe gị je zuo ike. Na ịmabụrụ dị na even ije ọbụla na onye nkụzi emetara etu ị chọrọ, ị na-abala onye nkụzi. Mana na ụmụaka na-aba nọnụ was a big problem for her. Coupled with Nyabuku as a teacher, nyanwa na-akụzi mana online for literacy. To handle ụmụ ya na-abụ na nkụzi ọ na-akụzi, daily are so difficult. And apart from that, emegedekwo die na-alụ na hospital, die buru COVID wee nata. A na-abatozi with kedu etu ya ga-esi welu nye zuo ụmụ ya na-abụ, kụzie nkụzi ya na-akụzi, wee nwee ike nọọsụkwanụ die bụ COVID. Na-ayọkwanụ kedụkwana etu a ga-aba emekatazi ya ka die rapụ iwelu COVID ahụ transfer na nyanwa ya na ụmụ ya niile. Ma ụjọ ma ihe niile, it was so difficult for her to handle. Then one woman, an older woman, bonyekwa testimony nke ya, ọ sị na mgbe ụmụ ya pelu mpe, na onyanwa na control ebe ọ si onye ọbụla ji onye ọbụla eji, ebe ọ si onye ọbụla nọdụ onye ọbụla nọdụ. Mana for the first time in her life, ka anọzi kịta na control nyanwa. Asị ya don't move, asị ya don't move, o mee ka ya step order, asị ya mommy come and sit down here. Ọ gbalụkwa ọsọ bịa nọdụkwa ala. Ọ sị that she now discovered that things can change and life can change, that the point that she will not be in control again. That she, ọ dịkwa ka okwu agwa Peter sị na mgbe dị n'okorobịa, na ị na-eje ebe ọ bụla ị chọrọ ije, ma n'ime agadi, na mgbe ụfọdụ na ebe ị chọrọ ije, n'ime ejie, na mgbe ụfọdụ edurukwuo gị jee ma ebe ị chọrọ ije. That was the atmosphere. Nwaanyị ahụ fụrụ onwe, ọ sị nya nọbazia n'ụlọ ahụ, anyị na-ejebu na senior center, wee je na ebe ya na ndị okenye ibie nọ na-achịgharị uche. Mana with COVID, na enwekwurozi ebe ya na-eje, that it was a psychological torture for her. Mana ofu okwu ha niile kwuru banyere m isi ọfụma bụ na ha sị na in the midst of this crisis, na they still see the light of Christ. No mgbe ahụ ka ụka niile ha jego n'ụwa n'ụwa, na okwuchukwu niile ha nugo n'ụwa, na akwụkwọ nsọ niile ha gugo n'ụwa, bido manifest by its presence in their life and in their heart. And this is the power that we have, the power of hope. Hope and hope and hope. Hope na sustain anyị niile. Anọ hope aka Isaiah nyere. Hope aka John the Baptist nyelu n'oziọma tata. N'ihe ọgụgụ nke bụ sị anyị, in all things give praises to God. In all things give praises to God. We can never let the burden of life overtake us. We can never let the burden of illness overtake us. We can never let the burden of financial crisis, which I know so many of us have, to overtake us. We can never let all these difficulties surround the line to overtake us.
Encourage yourself. Encourage each other. Onya ka akwụkwọ nsọ jụọ esi anyị tata. Rejoice. Have this hope that each of us are in this tunnel. But at the end of the tunnel, there will be a light. Ka Chineke gọzie anyị niile. Tata anyị na-eme nnukwu mmemme nke aṅụle. Ka aṅụle nụnwa bata n'ime ndụ anyị niile n'ofu n'ofu. Ka aṅụle nụnwa bata n'ezinụlọ anyị niile n'ofu n'ofu. Ka ihe iru uju na ihe mwute ọbụla nke gbara anyị okirikiri gbata aka na ndụ anyị site na Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke. Ekpele nke ndị kwalụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago n'obi gị iji welu yọọ amala gị, iji wee yọọ ngọzi gị, iji wee mee ka itinye anyị aka n'obi, nyekwazi anyị okwukwe na nchekwube siri ike. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ ayịya anyị. Natazie isi ya na runye Chineke ebumnobi ndị ọzọ niile.
Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ewere ọnọdụ anyị niile, mkpa anyị niile wee na-erunye n'aka gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata, isi anyị nwebe aṅụrị n'ihi na ị na-abịa ịzọpụta anyị. Anyị na-ayọ ka nzọpụta gị zute anyị niile n'ofu n'ofu dịka igiri gị, n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile inyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi. Ayọrọ ka site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na nsọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o na dị nsọ Chineke jike na onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejue wee bịa meghere anyị ụzọ nzọpụta ebe n'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebube ya bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe.
dị nsọ ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunia n'ọnwụ ka o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtarụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji ogwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị osebụrụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
anya Kristi n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọrọ nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa mekwa ka anyị bụ ndị bi n'ụwa nke na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otitọ́ Jésù. Otitọ́ Jésù. Because second collection for religious retirement. Why, pick? Go ahead. Religious, because the religious education classes are Sundays from 12:30 to 1:10 p.m. Table second Sunday, then I become for Father's blessings. Enyemaka dị n'afa dị nwenụ. Eze ebube Chineke dị nsọ, Chineke dị mma. Anyị na-ekele gị n'isi ndị nna anyị ndị ji melụ ide nke ezinụlọ n'ụbọchị tata, na-agbanyere ọgbaghara gbara anyị okirikiri na oke ụjọ gbara anyị okirikiri. Ha jikwazi okwukwe wee bịa n'elu gị n'ụbọchị tata wee na-ayọ ngọzi gị n'isi ha niile n'ofu n'ofu. Ha na-ayọkwazi amala n'ezinụlọ ha, ụmụntakịrị ha ebe ma ebe ha nọ na ha na-ayọkwazi ngọzi n'isi ndị nwunye ha niile. Eze nke obengwe na-ayọ ka ị nalụ ha dịka onyinye, ka ị gọzie ha niile, gọzie ebumnobi ha niile dị mma. Enwekwanụ nke anyị na-eme nke anyị na-eme anya na-emetacha nke anyị ji bụrụ mmadụ, iduzi anyị n'ụzọ kacha mma, ka ndụ anyị n'ụwa wee bụrụ ndụ ga-atọ atọ, ka ọ bụrụ ndụ aṅụrị, ka ọ bụrụ ndụ egwu Chineke ga-agọzi. Ya bụ anụmayọ ka isi n'eluigwe ebe nọ dị nsọ gbadata wee gọzie ndị nna anyị ndị a niile n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Dịkwara mmụọ gị. Because when the birthday celebrants, they're celebrating birthdays. Okay. Sings of the Lord be upon you. He bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. He bless you in the name of the Lord. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday to you. On the anniversary. Anybody celebrating the anniversary today? No. When in the honor. Let's start with Jess.
gwazie ha ọ bụ na enwere onye ahụ na-akwụba ndọ ka anyị gọzizie onye ọbụla ma ndị onye nwe anyị Chineke dị ndụ, Chineke dị mma, Chineke dị ngọzi, ofu onye a na-asụ na-abịago, onye anyị na-agbakwuru n'ọnọdụ ndụ anyị niile. Anyị na-ewere ụmụnna anyị niile ndị ga-eje njem n'oge Krismas n'ụwa, n'oge New Year niile, n'oge Jenụwarị niile, n'oge Febụwarị niile, wee na-erunye gị n'aka, wee na-ayọkwa ụmụnna anyị ndị a niile jee njem aṅụrị ka ha jee njem udo, ka ụgbọelu niile rubelu ha isi, ka ụgbọala niile rubelu ha isi, mgbe ha na-abatakwanụ n'ezinụlọ ha na be ndị ikwu ha na be ndị ibe ha, ka gị bụ Chineke gbaa ha okirikiri. Ekwukwana ka mmụọ nke ndị ilo maọbụ ajọ obi ọbụla zute ha, kama ebe ọbụla ha zọbatara ụkwụ ka ọ bụrụ ụkwụ nke aṅụrị, ka ọ bụrụ ụkwụ nke mbuli elu, ka nwekwana ike nọchaa anya bụ mmemme nke ọmụmụ nke onye nzọpụta anyị, nwekwana ike nachiatakwute anyị n'udo na-enwere nsogbu ọbụla. Anyị na-agọzikwazi anyị niile ndị ga-anọkwazi ebe a n'ụzọ pụrụ iche, wee na-ayọ ka Chineke onye fụrụ anyị n'anya gọzie anyị niile, ka mmemme nke Krismas anyị na-akwado bụrụ mmemme nke aṅụrị nyelụ ndụ anyị, ka ọ bụrụ mmemme nke udo nyelụ ndụ anyị. Wepụrụ anyị nyanya niile, wepụrụ anyị ajọ ọnọdụ niile, wepụrụ anyị echiche ndị ilo niile, kama ka ndụ anyị bụrụ ndụ aṅụrị, ka ndụ anyị bụrụ ndụ a ga-ejiwe na-ebunye afa gị elu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ ka Chukwu ji ike niile gọzie